Unolana. Then the Biafra, we met you go now. 28 Guinea, November 2020. Are you made Biafra Women Day? About women ụmụaka pe emechego ba na-agụ akwụkwọ nwekwa nke ụmụaka nọrọ na ya ba na-eme ọfụma ụmụaka na-agba ajọ gị bịa oke nwa ịmụta gị ka akpọ ọnụ onye ka ọ chelicheli ka mmadụ ise kwuo ise chegodili ka ngụ onye ọnụ ka ngụ onye ọnụ 1 2 3 4 5 ka ọ dị ise ka nye nọmba nnọ gịnị mba 1 2 3 4 ise ka ọ dị ihe na-ese ihe gịnị ise n'ịmụchago ka ọka anyị mụkwuo obele gwakwa m ọka anyị mụkwuo obele chee ka anyị mụọ onye obele chee ka anyị mụkwuo onye obele ngwa cheli mba oke nwa ịgwa na m maka olukwe na omume ibido mgba ọsọ chegodi ka m mee ka m si mụta ngwa FAVO onye AVORUITE favorite ka bụ favorite n'Igbo nya ihe masị gị kwuo onye ihe masị gị nya ihe kacha masị gị o nwere ike ihe adịghị mma nke adịghị mma nke adịghị mma mana ọ dị best favorite bụ the best spell onye FAVO onye VOURITE ite mechilie ITE bụ ite ETA ite spell onye n'Igbo ite Igbo tik anyị bụ Igbo anyị bụ ndị Igbo ndị onye kwune na mmadụ na-eme Igbo tik ikwu onye ịma na ị na-akọ onwe gị ọnụ maka na ị kwesịrị ime Igbo tik ngwa cheli oke nwa chegodili ka anyị mekwuo ka ị wee mere cheli nee nke ịmụgo nke Febụwarị FEB bụ onye RUARY ngwa spell okwu onye ọsọ FEBRUARY nke forward spell onye FORWARD forward abịala iwu gị 4 FOR 4 that is itiezieli word ka anyị mere ihe ịchọ ka anyị mere ịgbakwa n'ọsọ ma o ruo forward na-efuru itinye it ọ bụrụ fruit FRU itiezie IT ọ bụrụ fruit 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 grammar bụ GRA mimimimi AR kwuo onye GRA mimimimi AR ngwa bido debi ọsọ oh mimimimi don't be silly Adaobi ime anya ntie gị ibe don't be silly iche na nna akpali amụ anabụ m akpali amụ maka ọgụ na-etiela anyị ọnụ ọ gbasara anyị akpọrọ gị ahụ ebe anyị akpọkwaghị ahụ ịbịakwute anyị ya ka anyị ji bịakwute maka igbochi nyere onwe mimimimi anyị na-aspelu ele anyị si ga amụta ya maka ọ na-arịa anyị arụ anyị tụọla ya plan anyị tụziela ya plan ịbịa ntiela anyị ọnụ afọ anyị aka mimimimi afọ anyị n'ọgụ anyị ma na ịma anyị afọ anyị ngwa nọmba 2 Febụwarị deenye ọsọ oke nwa go iso na ndị kalaka ịkakwalaka nwa mama iso na ndị kalaka denye idechego ine n'anya biko ine n'anya febu ịmali anyị ya abịakwutekwe gị ọgụ
be silly. Oduro fun mani na etiela anyi on. De February okenwa de nyoso. Try ya itete godie yi ga agban. Gbani ya kama emechezi correct ba. I correct mutazi anya. Onwere onye machire niile n'ụwa. Mmadụ na-amụ anyị na-amụ iwe ahụ. Gbani ya denye ka isi mụta ya emechezi a correct eri mụta ya mana idere echa a correct eri gara amụta. Ihe agbani denye ka isi mụta. Ngwa kedu ihe ọzọ? Forward denye ihe edete nke nwa abịara arụ. Ọ bịara arụ forward ever, backward never. Ịmara ede for, ide for, itiezieli ya. Ọdụ, ọbụzieli forward. Nya ide for, itiezieli ya word. Ị ga na-edekwe fast, ị ga na-ede ọsọ. Imegie, imetekwa ọfụma papa. Ngwa fruit. Na-ede ọsọ papa. Go. Oke nwa go. Imetelie ngwa grama. Denye. Ji arụ iwe nwa. Ịma nke anyị ji egwu egwu. Anyị ji nke egwu egwu. Wow! Favorite, obele onye alibi nweta nke. Forward, inwetele fruit, inwetele grammar, inwetele good. Inwetele very good. Maka ofu ka ịda. Inwetechera niile ọ bụrụ excellent. Mana onye nweta good mere ọfụma. Kwụọ aka. Ọgbakwa ka ugwu enye ga nkwụ. Ihe na imete gị. Ihe amụghali February emụta ya. Kwụọ aka. Oke nwa be anyị. Oke nwa be anyị.